anyị chọrọ wasilili welele mana nna gị wee nebe ahụ na-ege anyị ntị kedu ịchọkwala wasilili welele adị mma nke bụ eziokwu ka ị na-eme gba mbọ nwee obi mmadụ enwere obi anụmanụ gba mbọ nwee obi mmadụ ma nna ihe ọbụla mmadụ mekwa n'ụwa bụ ụfọdụ ga-asị gị na emechi eke na-ekpekwa ịghọtago n'igwe eriri ọkụ mmadụ bụ ile n'aka nke ọzọ ịghọtago dị faso nke ị na-eme uche gị dị ya mara na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa nwere ụgwọ ma kụziere na nke ọbụla i metere ọ na mbụ ka a na-wemesasị na onye nwe ndebere ụmụaka na nke i mere were isi gị na-ebugoro tupu ụmụaka wee rute ịghọtago dị ife anwa ife anyị na-anya Chukwu oke abịa mma webụrụ ya afọ mbụ Obike Ichoku Igbo niile ugbu anyị ga-adị ka nsi wee gwa gị na ọbụna okwerekere itoolu o jigoro nkeji 4 wegata elekere 9 n'ụtụtụ a anyị ga-amalite n'oge anyanwụ ụtụtụ cheta na isiokwu a n'ụtụtụ a ga-abụ maka tata bụ ụbọchị pụrụ iche dịka mba ụwa mapụtara iji wee kọwaa mkpa ọ dị ịkwanyere ugwuri ịkọwara ndị mmadụ ugwuri nri ụmụaka ụmụ nwanyị nakwazi ya ikike na ugwuri nri ụmụ nwanyị ụmụaka ụmụ nwanyị nakwazi ka e ga-esi wee nwee ike wezụlite fa efu na ha kwụsịrị ịbụ ihe ha kwụsịrị ịbụ ma ọ bụ na-enye aka zụọ afọ ọfụma tinye gba mbọ mee ife fa ekwesịrị imelifa dịka ụmụaka oge ha na-eto eto ihe ndị a mana mkpagbu a na-akpagbu ụmụaka ihe ndị a niile ka ga-edebere tata dịka isi wee gwa gị mba ụwa mapụtara tata bụ International Day for the Girl Child na mba ụwa niile so na ọ bụla ịbụ nwatakịrị nwaanyị ọ bụla ịbụ nwaanyị ana m asị gị n'osi ike na ogene 93.3 FM maka na a ga-etinye ya bụ ihe ọnụ ịkpozi ike ọ gaghị agbapụ igwe okwu ịkpọ ọbụla nwere ka esi wee na-akpagbu gị ma ọ na-emegbu gị ịkpọọ mmezikwezie ka anyị mata na mpaghara ebe ị nọ mana tata a ga-eme ebe ya anya ha nwere ife ndị a na-emegasị n'obodo dị iche iche ma anyị nabighị nwaanyị o nwere ụfọdụ na-abụ a ga-asị gị na nwaanyị o nwee egwu Oliver kwụ ọsị na nwaanyị bụ ike ọ mụrụ nwoke mụrụ nwaanyị na nwaanyị bụ ife mana ụfọdụ na-asị gị mba o nwere ụfọdụ ga-asị gị na-abịa na dịka na nkwenye dịka ụfọdụ ndị Igbo si ekwu ha sị gị na ụfọdụ ka a na-akọ bọọlụ na-asị m na nne o nwere ụfọdụ ife asịlụ di na nwunye okwu ọsọsọ nwaanyị nwaanyị ka ị na-amụ ọsọsọ nwaanyị nwaanyị ka ị na nwunye gị ọ na-amụkwado nwoke so nwa ife ndị a niile ka a ga-enebeghị isi anya taata iji wee gwa gị na nwoke dị mkpa nwaanyị nlekwasị gị dị mkpa n'ezinụlọ ọ bụrụ ịzụcha nwaanyị ọfụma ahụ emesịa gị dị otu onye wee mara gị atụ ma ndị ọzọ dịka mmadụ dịka si na-ete uche ekwu n'ife nwoke ka ọ bụ ka nwaanyị ekwe nke nwaanyị ka ọ bụ Ngozi Okonjo Iweala kedu ihe ledi gba ọtụtụ fa iyetago so anyị ga na-ebitu na-akpọpụtasịgasị ndị a niile iji gwa gị na nwaanyị doro akụ nyere ya na nwere mmụọ bụ ife so ndị a niile daalụ sọ na ige ntị na 98.3 FM ụlọ mgbasa ozi bụ egwu eji ugbu a anyị ga-amalite dịka isi gwa gị n'ụka akpara akpa bụ isi ka eji ekwe ya afọ mbụ Obike abụ m Joshua Dabijaja anyị wee na-asị gị ọmama eji eme ọnụ daalụ maka ịga n'iru na-ege ntị cheta dịka isi wee gwa gị n'isiokwu anyị na nke ụtụtụ a ga-enebanye ya gbasalụ mkpagbu nakwazo a ga-enebe ya dịka mba ụwa mapụtara tata bụ ụbọchị 11 n'ọnwa Ọktoba kwa Ọktoba arụ ọbụla ka ị na-emerube mmemme na-akọwala ndị mmadụ mkpa ọ dị ya n'ụdị create awareness na-eti mkpu na-akọwala ndị mmadụ mkpa ọ dị na ịnegidere ụmụaka ụmụ nwaanyị ndị na-eti eti ụmụaka ụmụ nwaanyị anya zụọ fa meelụ fa gee fa ntị n'onu ife na-ekwu bụ mkpa fa ịghọtago tinyekweziere inye aka wee epromotu empowerment ụmụ nwaanyị a ịghọtago aka ọlụ dịgasị iche iche ji wee fụ na ọ gbara ulu nzọkwado dịka ibe bụkwalụ ihe a edukeshọn ịkụziri ife dị na mmekọ nwoke na nwaanyị ụfọdụ ife gbasalụ ịtụ ime mkpuke ma ihe ndị ọzọ ịghọtago ihe ndị a niile ka anyị ga-alụtụ aka tata mana ịkpọ ka a na-afụtara ebe ụmụ nwaanyị nọ ọ bụ niile elu anya ọfụma ịfụ na abịa ife dịka n'ụlọ akwụkwọ ugbu a nchọpụta mere na-egosi na n'ọtụtụ ụmụ nwaanyị kịta n'ọtụtụ ụmụ nwaanyị dịka o si wee dị na nchọpụta mere na 10%
10% out of 100%, 10% ụmụ nwanyị bụ ndị ụlọ esiri ike nyazi ịgụ akwụkwọ complete their secondary school because of one ofu ife ma nke ọzọ ịghọtago na-afọta ya due to na echiche ndị mmadụ na ụwa na nwaanyị enwere ife ọrụ ịzụ nwaanyị bụ iwest time ịghọtago iwest time ma ịtụfu oge bịazie na-etinyeke elu uchu n'ebe nwoke nọ asị gị na nwere ife nwaanyị wee chi ọ jee n'ọlụ gị banye ebe dị ya ama ma ogo gị si wee n'ọnụ were ife a na ọ ka mkpa na iwere ego ị ga-eji tinye n'isi nwaanyị tinye n'isi nwoke ọ bụrụ ife ọtụtụ ife anyị na-afụsị ụtata mba ụwa mapụtara ya ka wee kọwara ndị mmadụ mkpa ọ dị bụ ịkwado ụmụaka ụmụ nwaanyị ịkwado ụmụaka ụmụ nwaanyị n'ebe ọ gbasara aka ọrụ ma ịgụ akwụkwọ dịka o si wee dị obi nkonko isiokwu nke afọ dabara dịka o si wee dị girl child ịnebe anya n'ụzọ dị iche iche a ga-esi wee wulite ọnọdụ ha makwuru ndị nke a na-akpagbu makwuru ndị nke elega anya dị nkwadobe inye ha aka mana ekwensu ewekọrọgo ha ekwensu na mama ịghọta ha ncha niile ewekọrọgo ya ịma na onwe nwe a ga na-eme enu eme na ka ọ bụrụ mmadụ na-eme inye ya aka ndị ọsị inye aka ekpe ọsị mee emume ana mana ihe ọ chọrọ nnọọ bụ ịnara iyi ịghọtago ama na ndị a dị few ole na ole na ndị girl child a na-ekwu maka ya ha dị few mana ọka na ọnụọgụ bụ ndị dị nkwadobe inweta ụdị enyemaka ga-abara ha uru na ndụ ga-eme ka ha ghọọ mmadụ mana a na-akpagbu ha akpagbu n'ebe dịgasị iche iche ụfọdụ n'ime ha bụ ndị so mmadụ wee biri girl child ụfọdụ n'ime ha bụ ndị so mmadụ wee biri a na-akpọ house help house girl house maid na-eme ha anyhow even onwe ndị nke kwesịrị ịga skuulu taa ha jere skuulu ọtago ha nọ n'ụlọ na akwa a ga-asụriri nne ka ọ ghara because of akwa a ga-asụ ya eje na skuulu mana ụmụ di na nwunye enwe n'ụlọ ha na-akwadozi di ha bụ lunch na skuulu ya nwa n'ọnụ ụlọ na-asụcha akwa maka ọbụrụ fọ abụọ ya mụ girl child nke a bụ afụfụ ọzọ dịka ịbịa bụ ọ bụrụ na agụwa ihe dị iche iche ụmụaka ndị nwaanyị na-agabiga a ga-agụ ofu hapụ ịbịa oke ịbatakwuo dịka o si wee dị n'ụfọdụ ezinụlọ ọ dịka ụmụ ezinụlọ ị ga-eje ọ dịka ndị nke nwoke na-aka aka wee na-emenyere karịa nke nwa ọrụ ga-adapụta ezigbo nke nwaanyị hapụ izi nke nwoke ịmara na ị ga-etopụta na ị ga-alụ di ọkwa n'etiti ndị nne na nna ọkwa nne na nna mụrụ ya ịmara na ị ga-alụ di otu ihe na nwatakịrị ọ ga-egbuzi onwe ọ ga-anwụrụ maka na ọ ga-alụ di echi na-abịanụ ama na agụ nwaanyị ga-alụ di ma o topụta nke ahụ dị n'ọfọ nke a bụ ihe nọgoro na akwụkwọ nsọ emeghị establish na Garden of Eden n'etiti Adam na Eve ọkwa Eden n'etiti Adam na Eve ịghọtago emeghị establish nwoke ga-anụ nwaanyị nwaanyị ga-anụ di mana ọ ga-egbuzi onwe ya maka na ọ ga-anụ di ịghọtago ogbugbu onwe ya n'ọlụ ndị ọlụ ezinụlọ pụta nke nwoke ga-alụ ya lụọ ụmụ ndị nke nwoke ga-alụ ha lụọ nke nwaanyị ga-alụ ya lụọ ọ bụrụ nwaanyị ịlụkọta ihe niile na ọ ga-anụ di echi na ọ ga-anụ di echi ngwa ya nwụrụ maka na ọ ga-anụ di ndị nke nwoke anọ na-arụzi gịnị agagụli olerapụ ibi ọ bụrụ na akọwaba ihe gbasara mkpagbu na ihe ịma aka ihe ụmụ nwaanyị na-agabiga ụmụaka ụmụ nwaanyị aka mgba ihe isi aka mgba nwaanyị ụmụaka ụmụ nwaanyị na-agabiga ọtụtụ n'ime o nwere oge anyị na-ekwubu okwu na program anyị na-emebu bifo ka o si akpọtụ ebe ịlụtụrụ aka ka nwoke di na nwa ya kwuru nwa ya ọtụtụ ndị mmadụ ife dịka ụmụaka akpọ nkịta dịka house help na-agabiga ibe dị otu a n'aka di madam ya nwaanyị fana because of madam ndị ha na-agbara odibo yetago ọtụtụ oge ka a na-anụ ụdị akịka di ya na the man na-agbara ya si ikwuo pem ogbu oyi obele nwa ga-emechi ọnụ were ụjọ anwa na brọda ya yetago ọ na-akpọkwa ya brọda na-akpọkwa ya dadi ma na-akpọ ya brọda so ụmụ ife ndị a niile bụrụ ife fa na-agabiga bụ ụmụaka ụmụ nwaanyị nne ya ukwu pụọ
di the woman abịa na-ejekwu nwatakịrị ịghọta na-emetụ onye na-ege ntị ma ihe bụ ndị ebe anyị na-eje ọ bụrụ na je dije akpọzi afa gị bụ onye na-ege ntị amagoro onye o mere amarago mba ịbụ senti so na nchewe mgbe m kpọrọ aha na mgbe m akpọrọ afa ọ dị mma Igbo bụ Igbo o wepụrụ na nke tata anyị na-ajụ na nke tata ọ gaghị emepe Igbo ka ịgwọka na anyị kedu ụzọ kacha mma dịka mbụ mapụtara tata iji wee kọwaa hụ na elekọtara anya nke ọma bụ ụmụaka ndị nwaanyị hụ na elekọta ha anya mana ezinụlọ nne na nna ha nakwa ezinụlọ ebe a na-abụrụ ebe a mụrụ mana ụlọ akwụkwọ mana ụlọ akwụkwọ mana ụlọ ụka ebe ọbụla ha pụtara onwe fa ka a ga-echi wee na-elekọta gịnị ụmụaka anya ndị nwaanyị anya yotago so ya ka anyị na-enebere anyị mana ọ nwere ndị ga-okenye dije ka anyị sigoro chọọ wee batakwa ụfọdụ ga-asị gị na ọ dị ka ihugo m ya ụmụ ife dị ka ịmụta nwaanyị abịa n'ezinụlọ ọbụna nwaanyị sọsọ nwata nwaanyị ụwa otu ime ọbụla nwaanyị ka ọ na-amụ otu ime nke mbụ nwaanyị otu nke abụọ in fact ọ nwezi ka ị ga-eji nwe ike wee jụọ nwoke wee sị abịa anyị nọ na nwunye gị mụ nwa ọ sị gị ọmụgo n'ife n'ọmụgo ka ọ ga-esi maminigo ụdị asụsụ a na ọmụkwana nwa na ọmụgo ka o si amụ na ọmụgo ka o si amụ ma na ọmụkwana nwoke Chineke alụ ka ọmụ nwa mana ọ bụ na ọnwụ nwoke ị ga-asị mba na ọmụ tipụrụ nwa agadaga nwoke amaminigo gwazie gị na ọmụgo ka o si amụ na ọmụgo na nwaanyị ife aka ị gara na ọ bụrụ na nwoke ka ọ mụ bụrụkwa gị nwa ọ ga-asị gị na yetago Ikenga ịma na nwunye m nwụrụ ya madam chọọ ya mmanya ka ọ ṅụọ yetago rive ahụ so ọ bụrụ ife ụmụ nwaanyị a na-agabi yetago ife ndị a niile ka anyị na-emelu anya tata ikike na ịkọwalụ ndị dị onye ma na-ege ntị na nwaanyị bụ ife yes ndị kwuru okwu ekwugokwa na ọ bụrụ na eleru anya nke ọma na ọ nwaanyị na-aka enete nne na nna anya nke ọma na-ewubakwa ezinụlọ ha ga-anọ na be di ha anya ha nọkwa n'ebe nne na nna nọ ma ọ bụ onye zụrụ ha ịghọtago anya ha nọkwa n'ezinụlọ ahụ nwaanyị na-esi na be di ya bata na be nne ya bịa pịa agadaga ụlọ ịghọtago na chi ya kwa na be di ya so ya bụ ife wee bụrụ ife ya bụ echiche nwoke nụ ha na nwaanyị o mere lọvụ nwunye ebe a ka anyị adịzi o nwere ka ọ ga-esi wee nọkọta na-echeta ndị nne na nna dịka ndị nke nwaanyị si echeta o nwekwa nwoke na-echeta mana ha dịkwa n'one mana ịma abịa n'ife gbasara ihe anyị na-ekwu gbasara ikike dịla ụmụ nwaanyị ụmụaka ụmụ nwaanyị ịkwadofa ọtụtụ ọrụ anyị na-enebanye anya mere n'ezinụlọ ebe nwoke na nwaanyị nọkwazị n'ebe ụmụaka ụmụ nwaanyị nọ ịghọtago maka na ụfọdụ ka ị ga-abụ n'elu anya dịka ife ụfọdụ ka ị ga-afụta na igbe na-afa ji ndị banyegoro n'iji arụfa wee na-achụ ego ọ bụ na ịjụọ ọfa ajụjụ ọfụma ọ bụ na gị nwoke isi wee nwee kansa ụdị ndị a ịfụ na ụfọdụ n'ime fa aka nne na nna fa nne fa nọ n'ime ha nne ọ bụrụ nwaanyị ibe gị ihe a o si enete nne ya anya Disemba na ilu ọ jụrọkwa ebe dị ga-esi akpata ego wee na-enete ọ chọrọ ike ebutere ya akpa rice ọ chọwa ka nwa ya nwaanyị dakapụ jee biwe ụdị ndụ anwa wee natabara ya nwata nwa ya nwaanyị ga-anọzi n'ụdị ọnọdụ dị otu a zute ọnwụ ma ọ zute ọya a na-ọ were bụrụ ihe nne tinyere nwa ya n'ime ya oke anya akpịlị ịghọtago a ga-ekwu na ya ribie kedu maka ọ na mgbakọsọ anyị na-ekwu maka ịzụlite ma ikike dịrị nwata nwaanyị ụfọdụ ka ọ na-abụkwanụ abịa na ife dịka ịnụ di nwata nwaanyị nwere ike isi ọkwana okeke aka ọ fụrụ n'anya isturu na ọ nwerekwana ego mana biko onye aka obi m na-asị rapụ na ya na ya na a ga-ebi nwụsị nke izi a ga-ajụgodi ma onye chọọchị anyị nke a nke ofu onye ụka anyị nke mbụ ịghọtago emechakwa a ga-anọkwa ebe a wee zọba dọba ndọkịrịdọ na-eme emume agbamakwụkwọ na ọ na chọọchị anyị ka a ga-anọrịrị ime mmemme agbamakwụkwọ nke a ihe ndị a niile bụrụ ife ịghọtago so ụfọdụ oge ị ga-afụkwa o nwere ndị na-ebe ige ntị n'ụtụtụ a ife anyị o nwere ezinụlọ gbasagoro bikos na nne ya kwanyere ihe nwaanyị kwanyere eje n'u onye na-ekwesịrị na ọsị ọkwa gị nwa akwụ na mmanụ ọnya ọ gị nwasị m jebe ịghọtago so n'oge ịgwa m jebe ifugonu ka o si wee ri so rapụ m nnọọ ka m bie in fact na otu sọzọ ka m ebi ndụ m na ifugono nne ya bụ the cause
mere otu wee banye ibizi ndụ otu esi wee na-ebi ndụ. Ọtụtụ ndị nne so wee na-ekposa ndụ ekposa agam n'iru the girl child a na-ekwu maka ya ma ọ ha nwa mụrụ ma ọ bụ na ọ bụrụ ha nwa mụrụ ọ ga-achọ ka ọ bụ ka ya nwa si wee kwuo bụ ka ọ ga-esi wee dị. Ị ga-afụ na nwaanyị ga-arapụbe di ya jikwuwe nwa ya nwaanyị ka n'ụdị ọfọ jee ebe anwa jee na-atụ ọda jee ebe anwa jee na-ekwu na ụdị ndị ya ga-esi jee ebe anwa jee na-atụ ọda rapụbe di ya nwa ya nwaanyị ka nụkadị dị ọfụ alụmdi na nwunye erubere ofu arọ o jee ebe a jee na-atụ ọda oke that one day efughị ya na-echọ ka okposa di na nwunye nke ịtụ ọda agagodi ka ezikọrọ maka onwe ka nwata nwaanyị ya nwa ya nwaanyị nụrụ dị ọfụ nwa ya nwaanyị ahụ nwee ka o si wee jee afịa ka o jee gote ife ịghọtago ọ bụrụ na nwaanyị mụ nne ya nebazie oge ya nwoke n'ebe anya ma anya mmiri Obike otego gị na ihe Obike otego gị na ife so ịfụ ka dago so ọ nebezi adịghị anyị ụdị anya ịmago ihe be chebe nso okwu anyị na-ekwu na ehetago somebody wetara ụdị akịka nwata nwaanyị na ụmụazị in fact na ọ ga-anazi ka nne di enụba nne ya o nwere ihe m kwuru mana ọ ga-anazi ka nne enụba ọ chụ ụmụ ihe ndị a hapụ nwa gị nwaanyị ka o mee enjoy marriage ọ ga-abanye abanye na ya nye rubere ezigbo ọnwa isi anya ga-adịrị ebe di ya nọ ihe kwekwena na ada ata ntị gị ata ịmara na ọ ga-ebu madam ife nwenụ ịmara na ọ ga-ebu ihe nwenụ ihe nwenụ ihetego yes na mkwana ọnwụnwa onye dị otu a ka ọwụ nwaanyị ọ ga-eji wee bụrụ ị ga-eji so di gị na-agwa gị mkpa nọ na ikwesịrị di gị kwesịrị nọ nda yu na-agwa ife ọ ọ na-eduhie ya ka a ga-asị na nke ahụ ezubere oge ụfọdụ ọ bụrụkwa ụdị ọyị mmadụ nweta ị ga-afụ nwaanyị ka n'ụdị ọfụ ọ ka Justin n'ụdị ọfụ alụmdi na nwunye erubere ezigbote ọnwa 8 o wee bụ na di ya na-atọgbọrọ ya 5,000 naira ₦5,500 maka iji wee mekọnata ndị ji afịa ọ bụrụ dị ka otu a ife mara mma kịta nwere ihe m kwuru ọ bụrụ na ụbọchị dị mma 2,000 dị enough ọ bụrụ na ụbọchị dị mma 1,000 onye ji kwubu na 5,000 ihu nye otu ọ bụzi na ife gwuru ka o si kwagote ya na ga-emezie 5,000 ọkwa na ya kpata nwoke ibe m ji ewepụta ya bụ 5,000 ọ bụrụ na ego na-ezoro dị manụ ka mmiri si na 5,000 a mara ife ị ga-eji ya wee mee n'ezinụlọ maka na ụdị na nwunye ọfụ ọtago ọ wee bụ na onye anọda lady ọ kpọkwaziri ọyị ya onye nke ahụ anọgo na alụmdi na nwunye ihe ruo 3-4 years maka na ụfọdụ ihe a bụ mmadụ na-eji aka akpatakwara onwe ya na-ekwugo ebe ndị nne si abata ka ekwukwa ebe ha si wee jiri aka na-akpatakwara onwe ha nsogbu oku ụmụ ọyị ya ma ọyị nwee isi ma nke nwere isi mmadụ na-eji agba onwe ya okirikiri ọyị ya nwaanyị ka ọ kọsakwara na a na-akpa nkata onye nke a si ya na ka m gwakwa gị eziokwu ịma na ịka banye na alụmdi na nwunye ọfụ ịka banye ọfụ na ịlụ di ọ bụrụ na ijirikwa aka agba disman nkịtị ọkwa 5,000 na-aza gịnị what is 5,000 ka m bịakwa 5,000 na-aza gịnị onye gị 5,000 a tọrapụ ihe a o jesi abata na ọ ga-eri nri kuchie wepụta efere saa ya ọfụma afere iji enye nri saa ya ọfụma kuchie ya bupụtara ya tinyere ya na trepan bupụtara ya o kwuhe ya ọfụ mt ihe ọ jụọ ga-esi ya na kedu ihe 5,000 ga-egotenwu ịghọtago ọkụ ya ịgwa gị eziokwu ịma na dis lady a na-ekwu maka ya ka na ụdị ọfụ ekweta na-ebi ụdị ndụ a ọ dị enyezi di ya nri mana dis man na drọp ego maka na o jezi na-ege onye ọ kpọrọ ya ntị ịma na emegide ihe a this man achụpụ ya alụmdi na nwunye erubere 8 months ndị man jiri iwe si na ọ bụrụ ihe a ka ọ bụ efu na-agbanyere na ya spend ego mee wedin mee ihe niile ya na ya so ịghọtago ụdị ihe a this lady a na-ekwu maka ya di ya chụpụsị one day o jee na nke enyi ya nwaanyị anwa ọ nọ na nke enyi ya nwaanyị anwa di enyi ya nwaanyị anwa na-apụ drọpụ ego maka iji wee mekọnata ife ime ego na drọpụ 500 naira 500 naira ka ọ drọpụ si nwunye ịma na ọnwa elu ka ị ga-esi nke mee nke nwe nke iji ka adị ame nke n'iru that lady the man apụ the lady kpọzie onye nke ahụ enyi ya nwaanyị ahụ duhere ya si nne ka ekwanụ nke 500 naira
otu ike ihe otu iso ngonya nke a si ịmago nụ na ịmago ikwe ka eduhie gị ịhụlana ihu gị ya onye kwe ka eduhie ya ya bụ na o nwere nke na-esi n'aka nne o nwere nke na-esi n'aka the girl child o nwere nke na-esi na ịghọtago o nwere nke mmadụ ji aka ya kpatara onwe ya. Okay. So inugo ni gị bụ onye na-ege ntị because na o nwere ka a na-ekwu otu a ebi na ị na-ege ntị ị na-anụ ibe anyị na-ekwu o nwere somebody nọ somewhere na-ege ntị na-asị Ichoku na JDJ na-ekwu kwụsị na ike gaba n'ihu na-ekwu bụ ihe mere eme ịghọtago mana nke bụ eziokwu na anyị ga na-agwa gị nke mere eme ịghọtago ka ọ ga-esi wepụkwana gị ulu ka anyị na-ekwu anyị agaghị erufu gị ụzọ kama na alụ ka anyị na-atụ dịka mba ụma pụtara tata ka e wee kụzie mkpa ọ dị bụ ịkwalite ikike dịrị ụmụ nwaanyị ụmụaka ụmụ nwaanyị enwetago n'ogo dị iche iche ma mkpagbu a na-enweta ma ife isi aka mgba a na-enwetagasị n'ebe dị iche iche so na ọ bụrụ na anyị gbapụ igwe gị bụ onye na-ege anyị ntị gwakana anyị ụzọ kacha mma iche n'ọnya kacha mma iji wee kwado wee kwalite ma ya bụ ụmụaka ụmụ nwaanyị wee fụ na afa bụrụ ifefa kwesịrị ịbụ ịma anyị na-ekwu echiche a ndị mmadụ na-echebe nwaanyị in fact meenụ ka o jebebe di ya na o nwere ife ọ gburu n'ezinụlọ nwere ife ọ nọ n'ezinụlọ a oke nwaanyị o nwere ofe okwu onye wasị na ife nwoke ga-eme na nwaanyị ga-emekwu ya omekiala ya na nke ikpeazụ a yetago mana ososo otu ife gị bụ onye agwara amagolu mana nke bụ eziokwu bụ na ọtụtụ ụmụ nwaanyị n'ala anya bụ Naịjirịa abụgo ndị eji ama atụ bụ ndị pụtara ife bụ ndị a na-anụ afafa bụkwa ndị mechapụrụ ezinụlọ fa iru nke bụ na ọ bụrụ na azụrụ ọfụma dịka anyị na-eti mkpu taa na-etinyere aka ịghọtago ọ dịrọ m ka ihe dị otu nwere ike ịdị ọ bụ na ịkpọsịba afọ bụ ha ka nkụ ife dịka mmadụ dịka sinetọ Uche Ekwunife Iyom anyanwụ nri ịghọtago kedụfa Ngozi Okonji kedu ya prọfesọ Dora Akunyere na Stella Okunna Prọfesọ Stella Okunna yes ọ bụ na agụba kedu ya ndị eji ama atụ ọma sinetọ Stella Odua ndị aka nkụ ma ndị nọ into business na-anọrọ na politics anọ business ma ndị nọ na academics aka nkụ akpọba afa mmadụ ka ịghọtago mmadụ rule nne so o wee dị mkparị nne na gị bụ onye na-ege ntị malite tata na-anụ ya bụ mkpu anyị na-eti tata na ị ga-akpọ nwaanyị bụ ife a na-agụba n'afa nwaanyị bụ ife onwe ndị ọ dịrọ nka na afọ a maazị ife mere kịta na dịọzi nwaanyị bụ ife ama m ficha na onwe ka a ga-esi mana na-agụkwa ya nwaanyị bụ ife yes onye ọbụla nọ n'ụwa atọ nwaanyị mụrụ ya ọ bụ na ịbụ nwaanyị ịkpọ anyị n'ihe anyị na-ekwu n'ụtụtụ a anyị ga-achọkwa ka anyị n'onu gị ọ bụla nwekwa ka isi etago mkpagbu ma ife ichere na-ekwesịghị ị na-eme kwupụta ebe a ndị ọ dị n'aka nnu ya ọ bụkwa na gị bụ onye na-ege ntị na ịbụkwazi nwoke chọọ ka ịtụnye alụ agbanyeghị na tata bụ amapụtara maka ụmụ nwaanyị etago ịtụ alụ maka na alụ ka anyị na-atụ n'ụtụtụ a na 07017222983 ma 09091 11083 09091110983 ma 07017222983 ọ wee bụrụ ya cheta na ihe anyị na-ekwu n'ụtụtụ a ọ bụrụ ugbu a ka ịmalitere isonyere anyị na-akọwa maka dịka mba ụwa mapụtara tata ime mmemme ịkwalite ikike dịrị ụmụ nwaanyị nakwazi inebanye anya na mkpagbu maọbụ mmegbu a na-emegbu ụmụ nwaanyị na ịkwalite obibi ndụ fa onye ka ikene Hello. Nna Ifeolachi. Daalụ afọ gị na-ebe isi abụọ. O ji ngaji eri. Ndị ọzọ ji aka. Gaa n'iru. Okay. Mgbe mbụ ka a na-atụ na nwaanyị abụrụ ife o nwere egwu nwa nke ga ya atụrụ ka onye nwere ọ na-ebe onye na-enwere ọ na-ebe onye nwere nke ọ bụla ịpụtara nọ ele Chineke gị mmadụ ịkọta na Naịjirịa ama mme o nwere ụdọ ọ dị atụmatụ gị tụpụtara amaka ekele ebe ọ bụ ụlọ alụso oji ngaji ama nri ọ na ọ na onye a ji ngaji ememina nri sharp
onye ka ikene ọ ga-eji ngaji rie 10 cups of rice. daalụ ka a na-erukitiela anya ọnụ. Ọkwa nnukwu ọgọ m, ọ na-ege ọkwa nnukwu ọgọ m. Onye a na-ekwukwa ka anyị o. Ọgọ m nwoke a na-ekwu ka anyị. Onye a bụkwa onye Okwuluọra bụ onye onye ya na-ekwu okwu kịta bụ Okwuluọra. Iji amụkwuo ya na mmemme as MC ị marụ na Okwuluọra ọ na-ekwu ka anyị. Nna m gaa n'iru ọgọ. Ị na-anụ ụdị ya? Ị na-anụ ụdị ya? gaa n'iru. Gaa n'iru nwanne Yes. Only a fool allows the day to pass without learning one thing. Even the fool, oh, what's the they have to say a mecca, and then I put that go on and Okay, daalụ. Ọ dị ka anyị aghọtago isiokwu gị na ị na-ekwu ka sị gaa n'iru kwado ihe ọbụla a ga-eme nnọọ wee na-afụ na akwalitere ụmụaka ụmụ nwaanyị. Onye ka ikene? The New Babylon na-ekwu n'ọbịa. Okay, Chukwudi eze nwanne okwe. Okay, Chukwudi gaa n'iru. Gaa n'iru. Yes. onye nye ofutere ebe a na-emegide nwatakịrị ma ebe obi n'ebe oge maọbụ ebe ọ na-ebugharị ihe maọbụ ebe ndị dara na-adapụta ha maọbụ ihe ọzọ ejiwepụ ya aka na ntị ma ihe ọzọ ka echọọ ndị dara agbaha ebe ike na-azọpụtara maka ụfọdụ ụmụaka a na-adapụbe n'ike adapụbe n'ihe ọ gaghị ekwu nwee ike obecha hapụ ozuo ike maka onwe onye ọ ga-akọrọ nwee ike onye ọ kọrọ agaghị enwe ọnụ okwu ị ga-akọrọ ịkwa ya ndị ga-ewepụta ndị a anyị ga-agwụ ndị nche ha enweghị ihe ọjọọ efu a na-eme nwatakịrị n'ezinụlọ ebe gara ịkpọ onye ya na-adị oja ya ndụmọdụ ya ajụ iwe ya ọ ga-abọ ndị dịka a na-agwaba akwụkwọ ma ka adapụta ka atụrụ ike ịdapụta nwa ahụ ụfọdụ ụmụaka ka a na-emegide. Alright, daalụ New Babylon. Yes, Jedije o kwuru okwu ndakpo ụmụaka ụmụ nwaanyị. O nwee ịmago na ọtụtụ akụkọ ka anyị na-anụ ọnwa akụkọ onwe ihe somebody nwata nwaanyị kpọrọ m gbasalụ ndakpo a tupu anyị mara okwu a na nwanne mama ya anya na ya bi letago ihe a bụ mgbe ọ dị nwanne nne ya. Yes, so ya na ya bi ihe a bụ mgbe ọ dị ọ sị na ọ dị arọ 14 o wee malite wee kwere wee gaba Lagos yotago. So ya na ya biri onye kwe n'aka wee zụọ ya na secondary school. So ya na ya biri ọ bụrụ ife ọ na-emewu na nwatakịrị nwoke adịghị ekwe ezu ike n'abalị. So na nke kazi nke na ọ na-abụ odebekwa afịa nke ọ tọrọ na nwoke kwa na-enyekwa ya nsogbu na-egekwa ntị maka na ife anyị na-ekwu ife anyị na-akọwa ihe a n'ụtụtụ o nwere ike na-akị ya mana ọ bụ na nkọwacha ekwupesi ihe niile ntị na anụ maọbụ ife a na-akọ si ka akọ na program ịma na kama na ife na-eme nne bụ ka gị bụ onye na-ege ntị wee jụọ wee sị ọsị na ọ kwere nọ na-awụ ka ikwe ka o ga-esi wee kpọta ndị befa wee sị na ọ chọrọ ịnọ na okwute na ọ chọrọ ịna yotago ọsị bụ ya na-agụ ya na yes na ọ bụrụ na o kwuo ma ọ gwa ya mmadụ na oge ikwu ya na ọ kwụsị ịzụ ya n'akwụkwọ ngwa chekie ya ọ kwụsị ịzụ ya n'akwụkwọ efelife ọ na-eme so many things na-aga na-ahapụ n'abalị so na ọtụtụ ife abalị yes ọ bụrụ na ewepụtụrụ abalị a Chukwu ji sistem wepụtụ abalị a maka abalị ga-adị maka ọ na-abalị ị ga-alara ụlọ abalị a ka anyị emekarị mana ị na ebe a na-ekwu na adị ekwu ya zuo ike n'abalị ya ma in the daytime why ọ na-adị nwaanyị ụmụahịa ụdị ihe a ka nwaanyị ụmụahịa na-eche anya ọ dapịa n'ọnụ akwa unu ahụkwala n'ihe ka akwụcha ihe na-ekwu so ihe anyị na-ekwu n'ụtụtụ a wee bụrụ maka ụmụaka maka mmetụ a na-emetụ ụmụaka ụmụ nwaanyị ọtụtụ ka a na-eme ihe nwata yotago
ọ bụrụ na anyị kọba mmeta ọkwa na emego gị ihe dị otu anyị nwere ike ịkpọ kama ọ bụ na ị chọrọ ịkpọ ahụ mana kwụwa anyị afa gị ekwu n'ebe kọwaa na ine so that ka ndị mmadụ jikwere wee mụta ife maka na tata bụ ụbọchị ụmụaka ụmụ nwaanyị niile emela onye kenere ebe onye ka anyị kenere afa gị na ebe isi wee na-akpọ nwoke ọma na-akpọ na Edo steeti nwoke ọma nke a bụ izie nke maka nwaanyị ọma nke a bụ izie na-akpọ na ogene chelu ka anyị nabata gị you are welcome in the name of the Lord nabata ya ka anyị si anabata onye ọfụ ngwana okwu ọ na-egwu of the Lord you are welcome to ogene ifuru na anyị anabatago gị yes onye Igbo ka ịbụ okay onye mụtara nwa nwaanyị maọbụ nwa nwoke iji ya n'akwụkwọ tụọ ya n'aka ọrụ ka ọ ga-abụ ụzọpụta na ụmụ nwaanyị nwaanyị tụrụ di na-ewe ha aka ọrụ oge ịgba odibo n'aka nwoke ọ bụrụ oge adịrịnụ n'ụlọ ị na-eje nwoke ike idozizi ị na-eje nwoke ọ bụrụ na nwaanyị nwee aka ọrụ ihe ọ na-alụ na-azụpụta ego ọ bụrụ oge ọbụla ka ọ ga-eji wee na-eje nwoke Edo steeti ka o si kpọọ ịma na anyị na-ekwu maka imetụ ụmụaka ma ụmụaka ụmụ nwaanyị ka ike edebe ka mbụ nwata tata ụmụ bụ ihe na-ekwu tupu je dị ije wee mana egwu na-abịa mma n'ọnụ wee malite igwu egwu so ofu because enwere m unu ọkwa eji agwa egwu ba studio kwuo ego jụọ ndị kwaya master na ihe a na-ekwukwe ọtụtụ akụkọ gbasara ndị ụmụaka na-emetụ emetụ yetago ọzọ dịkwa ike ibie nkwa ọkwụkwọ ọzọ akụkọ ọzọ somebody gbakwa kọwara m ife ọ gabigara so anyị na-eme expect na ndị mmadụ ga-akpọ anyị ụmụ nwaanyị ga-akpọ anyị ebe wee na-ekwu na oge ọ galụ ịga ọ galụ akpọla dịka house help yetago wee bụ nne ukwu ya na ya dị so na di ya na-eme ife dị otu a ị mana nke kasị nke na onwe ihe nchọ ka ngwa gị ife ahụ anyị na-eme na-akwụnye n'ime ụmụaka ụmụ nwaanyị onwe ihe nchọ ka ịmụta gị wee na-ege ntị na nwata nwaanyị a na-agwa m na kemgbe anwa na ọ dịrị anya wee luo kịta na nye nwa na dị 26 years mana o jiri anya afụ nwaanyị sorry o jiri anya afụ nwoke na o jiri anya afụ nwoke na ya wee elugo ịnụ di mana di madam ya mere ka ọ mara nwoke o wee mee ya o wee hetie nwoke na o diri anya ya o nwere ife nwoke nwere ike igwe ọfụ nwoke ọ dị ya ka ọfụrụ amụghị otu ihe ekwensu iyetago chukwumekwe abịara ọfụrụ bekee na ọ bụrụ maka ọfụ gị ya na ọsọ a Obike chekwa jee tụọ mma ị ga-asị na ọ bụrụ mana nsogbu adịrị ịmago na dịka Ikenna Ikenga Evirako dịka isi wee mmanụ na ọ dịka aka ejigolu ọ bụrụ mụ na aka ejigolu Miracle ọ bụrụ mụ na aka ejigolu ya aka m isi gị na aka ejigolu mana ka ozi otu a wee dị ọ dị mma onye ka ikene n'ebe a daalụ ukwu ngwa gaa n'iru okay okay so where I find the money to my mama, or the better here, if you want for England, God. Okay. One of our nation, go to really a few mother, but now, yeah, Papa and Father on the top. So, what I'm going to if you can't, one on it, you go to one small royal or so forth. So, we will give it by part of the everybody is transfer. Okay. Okay.
ịma ndị kacha ata ofe anụ nwunye n'ezinụlọ dị iche iche akpọcha ha ndị a na-afụta dịka house girl anyị otu anyị si ekwu egbe a na-ekwu oge na-efe mgbe ọnụ na-ekwula ọra so ọnụ ha ka a na-ekwupụta ihe mana they cannot nwere means ha ga-eji wee kwupụta ụdị mkpagbu a na-akpagbu dị iche iche. Ụmụaka ndị nke a na-akpọtasị na-ega ele granọt ma ihe ndị ọzọ niile mbigharị ihe mbigharị oke ịma na nkwu na-ekwu na-akụkwara gị ihe anyị na-egwu na-akọrọ gị ihe a na-agwa gị ka esi ndị mmadụ si gozi na ha believe na hapụ na abịa kọọ ka o si wee efe nyerefe aka wee kwupụta ihe wee gbakwa ihe ha ga-eme so na a ga na-nyere gị ịma atụ ofu onye abịakwa n'ife gbasara ndị a na-egbugharị ihe mgbugharị gị bụ onye akpọnyekwuru nwa kwụsị dị careful because na ụfọdụ oge ụfọdụ onye gwa gị na-abịa ife dịka na nwa dị 10 years ihe a bụ nke na-eme mere n'Olise a ya bụ akụkọ gbagojuru m anya na because na m nọ na-atụle ya bụ ife nọ na-atụle ya wee na-ayọ biko wee bụrụ na ife na-eme nne obodo na-abụ dịka that ones wee kọrọ m na nwatakịrị dị 10 years mara nwoke na-ege ntị ọfụma ahụ because nwere ike na-afụ mma a sị na onye nwekwa nwa na-azụ mara mgbe ọ nọ wee ịmaga ụmụaka na-ede enwecha arụ yetago wee daa aka wee rachaa nwekwuola oluma n'aka nke ọzọ ma ọ bụrụ ọfụrụ ụtọ yetago ọ ga-agha ụdịrị nwatakịrị wee na-ajụ kedu ha nwa nke ka ife dị otu a si wee mee ọkwụ n'ihe ọzọ kwu na ọ sị nọ na o nwee mekaniki nọ n'ebe fa nyebe madam nye ha nọwụọ mekanik ya bụ ife na-eme ife dị otu a so ife nji ekwu ife anyị na-akọwa bụ ka gị bụ onye na-ege ntị ma onye na-akpọnye mmadụ ma onye akpụkwu akpọ nwa mmadụ uche gị dị ya mekaniki kpọrọ nwa mmadụ gaa n'ime ọfịa wee na-emeti ya nwatakịrị dị 10 years ọ bụ na edebe iyi isi gị nwụọ gị na-asị na nwatakịrị amabeghị nwoke ọ bụ ihe na-ekwu na ndị mụrụ ya bụ nwatakịrị amara ụdị ihe ọ na-agabiga amara ihe ọ na-agabiga ebe a kpọjere ya so na ọtụtụ ife anyị mara anyị kenele ebe onye ka anyị kenele na-ekwu okwu ikwu okwu ka ezigbo nwa afọ Igbo okenye ji nke nna m ndewo okenye ji nke ekwu ndewo gaa n'ihu nwanne m nke ka o si n'aka pa Okay. Dalo.
daalụ. Ọ dị mma na ogene na 3.3 FM machiri ugbu fọrọ nkeji 15 ka ọkwa elekere 10 kpọmkwem. Cheta na anyị ka nọ n'oge anyanwụ ụtụtụ. Onye ka ike na? Daalụ. Welite ọnụ afa gị na ebe isi akwa anyị. Ụdala na-adala ọrịa. Ụdala ngwa dala anyị ni. Ka anyị tụtụrụ lacha. Welite ọnụ gị. Dịka onye nwe agbara na na-aja agụ. Dịka Chukwu onye nwe alụrụ Chukwu ya anya. Chukwu na-azụ nwa. Ka anyị na-emewu mbọ ka anyị na-agba. Adịghị nwunye m jiri ya nwụọ ka m jiri ya nwa na nwaanyị iri ya. Ụlọ nwaanyị na-abalị mmadụ. Arapụrụ m ụmụazị laa ijere ejere nkụzi nwa na-azụ nnara anara nkụzi nwa na-azụ. Onye mụtara nwaanyị azụ anya maka o nwere ma ihe isi ahụ. Daalụ so. Chukwu ga-abụ ya ome. Chukwu gbara ude. The Lord is your strength. Isi nnọọ ike. Ọ dọrọ izi anyị nwetara isi. Ọ dọrọ izi. Ọsọsọ ndị ahụ dị eze ala elu mana osisi bụ ọjị. Obi nkonko. Ịbịa n'ezinụlọ otu narị bụrụ 100. Ezinụlọ otu narị 100. Ịgwa gị eziokwu, 10 n'ime ha nwere ike bụrụ ndị maka esi elekọta ndị a na-akpọ house help anya nke ọma. Do you understand? Ịghọta? 10 nwere ike, the rest ihe house help fụrụ ya were. Mana 10 ma ọkwa na oge eruchi 10 iji wee maa atụ. N'aka nke ọzọ n'ime 10 a ịbịazi afụkwa ebe ọkpọ na ha na-elekọta house help ndị nke ha anya n'ime 10 anwa. N'ili ahụ ị nwere ike ịfụ about 3 or 4 families n'ime that 10 house help a na-elekọta anya very well bụ onye mmụọ. Ịghọtaghị onye mmụọ mmiri bụ ọ nọ n'otu ọgbanje nọ otu ihe ndị a na-achọ onye ọ ga-eme initiate. Na-achọ otu ọ ga-esi mee ụmụaka nọ n'ezinụlọ ahụ ọ bịakwudo chọwa ndị nke ọ ga-eme initiate, na-agbanyere na ewepụtakwara obi ịnekọta ya anya ọfụma, jiri obiọma wee na-eso ya. Ama na enwe ụdị girl child dị like that, you know. Ewere obiọma na-eso ya, ya nwa na onwe ya na-achọ onye oge eme initiate, na-eje meeting na n'ime mmiri na ebe anyị n'ime ọhịa na ịghọtago. Enwecha ụdị ndị dị otu, efu na ụdị ndị dị otu a ifefa n'idi na ezinụlọ anwa iji wee nyelụkwa aka ma a na-ekwu okwu maka girl child. Ezi ha n'idi bụ dịka nsi aka na-arụtụ aka. Onye ọbụla nwee house help dị otu anwa, enyemaka ị ga-enyelụ dị care dị ma ọ bụ inye ya PhD. PhD anyị na-ekwu ọtụtụ oge ebe a nkukoro abụrụ nke asambodo. PhD bụ Prophetic Healing and Deliverance. PhD Prophetic Healing and Deliverance. Ịkpọrọ ya jeje nye ya PhD. Ịghọtago ụdị ihe anwa efu na inyelu gị ya aka. Ọ ya bụ ihe a na-ekwu okwu. Ọ bụkwa part of enyemaka to ya bụ nwatakịrị dịgo possessed. Nwatakịrị dị digo possessed. Enyemaka ị ga-enyere ya bụ inye ya that very PhD chinye aka elu imegoro ife ọma. Ịghọtago? Ka another angle. Ọ dị ma onye na-ege ntị ị na-anụkwa cheta na ejikwa onwe nwe na-achọ ka ịchịkọ naanị nkeji 11 fọrọ gba ya ma ya akpụ ka anyị mara anyị na onye ka ike. Hello. Wenite unu. Daalụ gaa n'ihu. Ọnụ okwu gị ihe a na-akpọ netwọk. Were ekwentị gị na-arịa si ebe a pụtacha ebe ọzọ. Mee ka ị marịrị arụ.
Okay, daalụ. Echeta na nke ahụ isiri anyị n'aka, enwere ike ịlọghachi azụ, ịkpọghachi anyị azụ n'ozi ọfụma ebe ị nọ, ịkpọghachi anyị azụ ka nwee ike nụ ihe ị na-ekwu, ka enwere anyị ya n'ebe onye ka ike afọ gị na-ebe isi akọrọ si na redio gị pụọ. ọnụ na redio gị isi agwụrụ, ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu. okwu na-ekwu amaka. Okay. Ndewo, daalụ. Ngwa nwee ndidi. Aka gbana spirit, anyị nabata gị officially. Anyị anabatago gị officially. Isonyego. Gịnị? Kọbọ bụ ego, abụbụ. Kọbọ bụ ego. Unu afụgo. Kọbọ bụ ego, gaa n'iru. Afọ bụkwa ego. Okay. Alright, mgbe nke ọ bụ ego, daalụ. Mana anyị na-atụ anya onwebe nwaanyị anyị nụrụ unu ya na kemgbe. Hello. Ngwa gaa n'iru. Anyị anụbụ ọnụ nwaanyị. Daalụ, ọ dịka triple chairman. Anyị na-echebu ntị ka anyị n'onu nwaanyị. Hello. Okay. Daalụ sọ nna m. Okay. Ndewo. O so agụ ife ọgụgụ n'ụlọ. so na nwaanyị amaka ịsụọ nwaanyị ọfụma efu na ọnwa nwaanyị aka nwoke ụfọdụ ụmụ nwaanyị aka nwoke nke mbụ na onye nwaanyị ama mgbe agụụ ji gụwa gị nya ya na-ene ma ga nwoke wụ ọchụrụ ego bụrụ ọsọ nwaanyị na-eru nne ya na nne ya nso arụ ya nne na nna na nne nke nwaanyị na-abịaguru ya ọ bụrụ nke nwoke so na nwaanyị bụ ibe ibe mụ nwa chibu anụ ọzọ na-eti daalụ Ama m na ọ ga-ekwuriri nke a. ka anyị ga-eje zụọ afịa bụ na anyị zụsị afịa wee pụta anyị zụsị afịa pụta eme gịnị anyị bịasibezie maka oge anyị nosi ike na ogene na 3.3 Igbo ọkwa n'ebe a ka anyị ga-agbalị na nke tata naanị nkeji ise kọfụrụ ka ọ kwerekere iri ọ bụrụ ebe a ka anyị ga-ama ya bụ na nke tata Joshua Dabidada, kedu onwe ndụmọdụ ị ga-enye ndị gere anyị ntị ka anyị nwee ike wee chịkọọ? Ndị niile kwuru okwu ekwusi oge oge si wee dị a na-asị na ahụ ma na-asụ ya sụọ n'igwe mmadụ eji na ihe gbasatara ọdịmma every girl child tie ebele ka ejikọ aka ọnụ onwe nke gọọmenti ga-ahụ ma a gụrụ akwụkwọ ma ọ bụ na ọ nọrọ n'ịgụ akwụkwọ onye ọ nọdụzie na ọlụ aka ọmụta ọlụ aka wee baa uru n'ezinụlọ bakwuru onwe ya uru ifugi ya ebe gọọmenti ga-abata gọọmenti abata ebe ezinụlọ ga-abata ezinụlọ abata ezinụlọ ọbụla gawa arụmụkwuo ole ha ga-enwe ike sụọ ka akwụsị ị na-eziga ụmụaka ebe ha ga-anọ oge ụfọdụ ọ bụrụ ịta ahụhụ si na ọ bụ house help housemaid ebe ahụ ejiri ya wee na-akparị amụ ya bụ ihe ziri ezi o nwere taịm o kwesịghị iru n'obodo anyị bụ Naijiria ịghọtago dịka onye nke a na-aza kọbọ bụ ife onwe onye nke bụ ọ na-aza kọbọ bụ ife titude na-achọ ịma gọọmenti ga-abata mee ka a na-eri kọbọ a lot of children today amara ihe na Naijiria na-eji kọbọ na enwere naira and kọbọ sọsọ na a na-agụ ya n'akwụkwọ afụnuru ya anya even ndị bankị nwa sef how many times ka ha shoro gị ga-eje ebe ahụ egosi gị kọbọ that one day
eji ya wee na-ama atụ ifugi mee ka kọbọ ka a na-afụ kọbọ anya ka ama na anyị na-eyuzu naira nkọbọ not just naira ifugi ya bụ na okwu a na-esi n'okwu chi okwu ọzọ wee buttress ya point ya na-ekwu okwu ebe a bụ na a sị na ihe dị otu a si gosipụta na ọ dị otu a n'ezie a sị na Naijiria na-eyuzu naira nkọbọ si mee ka a na-afụ kọbọ anwa anya na ndị ọtụtụ ndị ọgbọ a fụnụrụ kọbọ anwa anya adị afịa so ọ bụrụ na a na-ekwu okwu maka ịkwalite ọdịmma girl child si mee ihe kwesịrị ka eme ọkwa ebe isiokwu m nọ si mee ihe kwesịrị ka eme all hands ya jikọ aka ọnụ ebe ndị ụka ga-abata ndị ụka abata ebe ezinụlọ ga-abata ezinụlọ abata ebe gọọmenti ga-abata ọbata ọ bụrụ skill acquisition ụmụ ihe ndị a ịghọtago ebe ndị na-anọchi anya constituencies ọgbọnta vootu ga-abata abata chịkọrọ the girls nọ na constituency ha bụ ndị nke afọ n'ọhịa ndị nke agaja bụ maka agụmakwụkwọ edunye ha show ha the way to ihe gbasara akwụkwọ ndị nke ọrụ aka amụnye ha ọrụ aka ịghọtago what I'm talking about ejikọ aka ọnụ fụ na ya bụ ihe gba ụfụfụ ya bụ ihe gị ma ihe bụ ihe ahụ ya bụ ihe ọ na-abụ ejikọ aka ọnụ ọgba ụfụfụ isu Igbo Igbo agwa na onye gbalịkwa afọ ọzọ wee gbuo ya anyị etigokwu n'ọkpọ wee saa aka wee na-agwazi igwe na-ege ntị ọ bụ na ka o si nwatakịrị nwaanyị ọbụla niile nọ bụ nke mụrụ amụ nke gị na ya bi gbaa mbọ na-egbu ya anya ọfụma ịmalụ ife abụọ na-abụ eme nwa gị ma eme gị ọma na emene nwa onye ọzọ kachasị n'ebe ụmụaka ụmụanya maka ifugbu ebe a na-emetụta rịpọt gaa n'ebe ekwu ikwesị mpese ga-enye mpese gbatara onye nwe ose enyemaka maka na ụfọdụ n'imefe na-anwụma na-enwe onye ga-enyere ha aka ya ka a na-ekwupụta ka ị ga-esi wee mee wee na-asị ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma mana ọ bụrụ na okirikiri ugbo wetere gị nchịkọta akụkọ ọ dị ma ọbụzi ebe ka anyị ga-ama ya bụ na nke tata afọ mbụ Obike Ichoku Igbo biko na asị m onye afọ tata Igbo bụ Igbo ka afọ na-echi